Siliton ọkwa ala na-achọzi ịgba nke nke na-aga na-atamụ na-aga n'ezi. Oke ogodo high talent man cheka mmeri rap last ya nwanyị ọkasị ịgbachi kịtị megide fatịlị seven ịgbachi ndị mmadụ kịtị fagete gị fagete tinye gị n'ihe fagete chepụ gị ha chịchabụ ndị mangala depụtị mene gị Ozugbo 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 ịdị nnọọ tara chelu kpọtuo akpịrị ịgbadigo ibe ị na-agụ adịrọ nwa na mmiri. Ee, ṅụọ mmiri o kpọtugodo akpịrị, kpọtuo akpịrị, ọya kpọtuo. Ah, ee, ịtabụkwuo niile. Siliton ibe ị na-agụ adịrọ mma ka ṅụọ o ṅụọ mmiri. Ah, ah, mara mmiri ị na-aṅụ nene nien. The officer! Ee, the official premium table water. Yes, o nwere ebe m ji eso, ebe m ji eso. Obi Cubana fa, mmiri adịghị na VIP. Jee dị correct. Ụlọ update ele. Ụlọ na-emebe ma steeti ọlụ m ego, ịma ka enwe na support ndị mana etinye ego mmiri n'ọgba. And mmiri abụkwa na ọ dị very clean. Ịmara nji update. Ka nọwa- Ịmara chere chere. Chere chere o ntị nene ka m bịa ka ndụ shọ na. Chere ka m bịa chere chere wedi. Wedi. Ya wụ. Wa wa phone wa. This is Jide mmiri. Jide mmiri. Ee, ịmara na na-alụ ụlọ mana ị ga-abụ ebe ewulu. Jesus. Ee, ka nka jide shie enyi ka nara abịa alụ bịa warụ.